One day I like and keep as a best don't know see here every Tuesday, Thursday, and Saturday. One day quick I call Giko see check in there. No gang continue galani mobi put on them. Best don't offer now we see I like you be I will even solely. Hey, we all know but do. And the words you go look at now, based on no nice every Tuesday, there, but no one are not steady now. No dish look here out based on buffet now. Based on Cosina, Peggy Oti, Renta steady. When the word you keep putting on them and I gave Quasica call, get Bob in no kita no one, noble on Gangakana, but dear. One do botchan and down Amale fall on you and down Amale Fana, cause up and bago, days you could no watching a can undo baby. Hey! Pakeko said you looking emo when on edge of Nakan and Gima do Gilunima if you're based on Mr. Bangin and I got something when I touch. Then at home, I said, to go do, but I let you home with it. You know, the check one no bunny, no being a bully now. And the check and up and bargain go. The quiet now buy our back or sick a man, maybe something, maybe something, maybe magic and give my Bologna cocoa, why could you go on? And the Tialo now, Tialo Nemo, we keep putting on them and now just Tialo keep the piazza in up and bargain go. We are but them pat. And then I can see another good based on food doings, based on no nice me here in our museum will be a school or phone now. One double look at that mob can't be seen and where radio by 1 o'clock. Walking what go one day Gangi Bobun can I be good deal look based on if any wood got a lack on where what do kind up before wine a billion do. Hey, I can't bargain. I believe in do if it and Mariva give it I believe in do we yo Peganass Kana no so no we yo bargain bago. Imago no way cause where dinner but as I will go no tesigo makeup no tesigo macotes na nyawa no zinuzo na 18 years al cool down pack. Abula so nga akpofe na if ya ka yezukwu based on full team ayo nice ano here. Mana cause where the godi Mwa be go kick go start based on mbanye ignition na mbulugodi gi na-etinye alụ obuzie na iluzie junction obu na asatinye nwa alụ na da junction obata n'ime ogbede ekwete na ode welcome kpo go gwago ande ya ka sere bata gida ngangi bo radio show na hot 93.3 FM keko si ada na ogbe yi maka isi eme here kembugodi na mma ebugodi uzo based on part 1 na Nollywood standard ka anyị na-eme here ndo ya alụ ga alụ na part 1 mụ agwugodi gi ka o si ada n'ime ogbe mgbualụ gol ife niile nne ebe bụ na menu na-ebugharị ngwa afịa onye nọ ele ọgwụ onye na-asị asị ma ndị na-ekwu eziokwu mgbualụ gị steeti based on part 1 nwanne nchizi elu gị arụ na part 2 na based on ono si adịkwala ya ebe anwa nwaanyị enyezigo opportunity ka ngwa tinye alụ wee gwa m ka o si adị elu gị ngwazie gị nọmba ị ga-eji wee kpọọ ya elu gị ghọta gị gwazie m ihe ngwalụ na mata m bụ ebe na-efi a nne cheke ọkwa one a ka o si wee dị mana ngwa gị na nke dị sie ndị amara ka nsi kwado nwanne nwere ka nsi wee kwado nke ikpeazụ mana ị ga-ekwete na ọ na-eme ị ga-alaiki ya mgbe m na-ebido na-ebupụta bayo na ahụ isi wee chi ya ịghọtago na nke izi na-abụgodo na ịmaka mma ebugodo ụzọ tinye alụ n'ime ogbe ka ngwa ka ife niile mee n'ime izu ụka anụ nwaanyị nọ na ya mgbualụ gị ọlụ mgbuachazi elu gị ọlụ na mkpọezi elu gị na part 2 gwazie gị ife mbụ na gị na-akpa ịghọtago nne kwulo down akwa n'oke speed ọkwa mkpọ gị ngwa gị just butuo ịghọtago butuo na nna abịa Ngangi radio show hot 93.3 FM nwanne inugo ka o si ada ị ga-like ya nke ikpeazụ a nwanne based on nka nnukwa nke ikpeazụ mpaka mgbuwalụ gị ka o si wee dị na ịma na ngwa gị na ọha na eze ndị Igbo na mata ha dịgo too much nọdụ ọtawo nke nọdụ ọtagwo nke ọkwa mkpọ gị ngwa ka mgbuwalụ gị nke mee nke ikpeazụ na nwanne yesterday ka the president general ọha na eze ndị Igbo worldwide onye nke ahụ emere onye isi recently Professor Obi Ozo made the first world press conference here yesterday
na men doyeli ya ilu tinyekwala ya ntị naanị ka ama ka o si adị na mpa wee na-ekwu ife niile ọ na-ekwu ife niile ọ na-ekwu ife niile ọ na-ekwu mana o nwezi na junction olu okwuzie something ọ dịka a ga-asị na ndị mmadụ anabatasịrị okwu a mkpọ gị ngwago onye ọbụla na-atakụrụ ya na asị ka ife ị ga-eji wee kwu like this and ị kabanyere abanye n'oche ị na-ekwuzi like this ka o si adịzili ịchọ ka anyị kpọọ ezi elu gị nke ikpeazụ gwa gị na ọ na-eme ọkwa mkpọ gị ngwago so based on onye isi ọhaneze ndị Igbo prọfesọ Obiọzọ pụtara yesterday mgbe ọ na-ekwu okwu wee sị onye ọbụla ga-eme ntị kịta na ọbụla ka ụlọ oda ka mgbe unu something asị ya mpagbuola anyị ọlụ na mpagwana anyị ka o si eme o wee sị ka mgbe unu nke bụ eziokwu na-efo nwanne anyị nwoke a na-akpọ Nnamdi Kanu onye isi ndị IPOB ọkwa Indigenous People of Biafra na nke bụ eziokwu bụ na the guy man pere ezigbo mpe ị na-ekwu maka ihe gbasara ndị Igbo maọbụ ihe ndị Igbo ga-eme nyaka ụlọ oda na ọka bụ obele nwa ọkwa mkpọ gị ngwago na ọ sị na Nnamdi Kanu bụ obele nwa ị na-ekwu ihe ọbụla ndị Igbo ga-eme maọbụ ihe gbasara Biafra nke a ka o kwukwalo men tinyezi arụ na-asị ka ọ ga-esi wee kwu like this na kama ọ ga na-ekwu onye ya na ndị IPOB ya esi wee jikọ ọnụ ka amala ihe gbasara ndị Igbo ekwusasị ọkwa mkpọ ọkwa nke nnụlụ nwanne jụọ m ebe nnụlụ ya inwee problem based on na mụ a na-agba ebe ọbụla tinyere ala wee ka si nụsọ ntị m bute elu gị ehie na ịma na mụ na gị adị ka ọkwa mkpọ gị ngwago ghọtago just butuo ghọtago na nke ọzọ dịkwazị ka ibia ọkwa mkpọ gị ngwago based on na-enyekwa update faction ọhaneze ndị Igbo ịma na ngwa gị na enwere ọhaneze ndị Igbo na-abụ president na-abụ nke prọfesọ Obiọzọ bụ ofu onye isi onye nke ọzọ bụ onye isi sịkwa na ya bụ onye isi na emere ya election nke na onye win bụ injinia Chidi Ibe former commissioner n'Imo steeti onye nke ahụ apụtagokwa wee sị ka ọ bụ na eziokwu na ya etinyego alụ n'ụlọ ikpe na n'ọkọtụ ka anọzi na n'ife niile ga-ebi very soon ka agwa ụmụ Igbo na ọnyanwa bụ the main authentic chairman na onye ọbụla na-ekwugheri ọbụla na-aga anywhere na-etitọli na-ekwugheri na onye bụ onye isi ndị ọhaneze ndị Igbo na si egenekwa onye ahụ ntị na ọnyanwa bụ Chidi Ibe na men ya onye ha si wee bụrụ men cartel men na ọhanwa bụ the main authentic executive ọhaneze ndị Igbo nwante nke ya ọkwa mkpọ gị ngwago so ifugo na ya amazi onye nke bụ onye isi mana majority ndị Igbo kwa maka ngwakwa gị nke ọzọ majority ndị Igbo based on governors forum based on ndị niile eji okwu ha agba izu ndị ga-agba ha kwuo okwu na onye ọbụla edelu juu na South East ndị nke ahụ majority kwụnyekwalụ prọfesọ Obiọzọ just few people ndị ya na ya na-emekọ ife bụ ndị nke kwụnyelụ injinia Chidi Ibe ghọtago na nke a bụ second OT oriental update mbụ wee bịa n'efi a ka ngazie na nke ịtọ ga-abụ mgbuwazi olu gị nke anụ a nke ikpeazụ mụ agbanyụzie ọkụ ghọtago na based on nwere ọkụ nepa tinyezie elu gị alụ na part 2 gwazie gị ife mụ na gị ga-akpa n'efi a so nke ịbụọ nke ịtọ based on ego gị 2 story ego gị anyịkọ ụwa mgbede na-abụ na ka mgbuwazi elu gị the third one bụ na nwunye aka na-achị Anambra steeti Chief Mrs. Eberechukwu Obianọ bụ onye anyị nweta hands based on video pụtara n'ịntanetị ọfụ a bụ onye anyị nweta hands na nya nwere ejego gbara ọgwụ COVID-19 based on vaccine na ojego gba ọgwụ vaccine COVID-19 na USA ndị mmadụ pụtakwado ekwu okwu ịma na ife na-eme na Nigeria bụ something mee enwe reaction enwekwa nke ọzọ reaction and opposite and equal reaction and directly opposite Amasi nke esi wee sụọ na physics mana mgbe o tego mmadụ je that chemical something ịghọtago na so based on those where the people wee na-ekwukwa ka ezi ka nwunye gọvanọ ya ebugodo ụzọ tinye alụ n'obodo oyibo jegbagodi vaccine na ọ nwere ike iche ka ebunata ya na Nigeria so that ọ na-agbụ ya ọ na-asịkwa ndị nọ n'akụkụ ndị niile bi around ha gbakwa ọgwụ COVID-19 nke ka o esisi wee buru ụzọ nalie ejebe obodo oyibo na ọkwa nke a ka nnụrụ nke ikpeazụ ịghọtago na so mana ụfọdụ sikwa na ihe dị mma ịghọtago na onobu ụzọ jegba ya n'obodo oyibo na ọ ya enye aka wee gosi na ọ nwere efe dị n'ọgwụ a na onye ọbụla nwere efe nwere ike ya jee gbalụ ọkpọmkpọ gị ngwago ọ dịzie ka a na-agbanye by 2 shot ịbịa atabigo isi ntị Chimo nga gị mere dị show na hot 93.3 FM nwanne ebe anụ ka m ga-apịasa alụ gị based on part 1 based on keys onye isi alike ya ọ bụzie na ntinye alụ now nwụchalụ something
Yotago na top engine oil. Mo anachiyatazie na part 2, the other angle. Nachiyatazie na part 2. Ngwazie gị ife mụ na gị ga-akpa today. Nwanne ị ga-eche ka nke ọlụ gị na cheki ya. Nwanne fat ka mgbu alụ gị ọlụ ka ngwa bido mebe reason na ife anyị ga-akpa Nwanne ọ bụ na anyị bịa na part 2. Ife anyị ga-akpa today gị bụ nwa afọ Igbo, gị bụ ezigbote onye obodo. Gị bụ ezigbote nna ahụ to for you. Nwanne ke nni ahụ ga-abịa efu like this nwanne alụ ga-akwụlugodi nni ọ ga-abịa ebutelu you like this nke nwa asịgodi mba ma agbaji ya. Ke that your favorite local food onye ka anyị na-ekwu mana ụfọdụ nwere ike si na ofe onugbu, ụfọdụ nwere ike si na beans agwọrọ agwọ, ịghọtago, ụfọdụ nwere ike si na akịdị nke ọbụla ọ bụ nwanne itinye ala egwu anyị favorite food nni ahụ kacha wee fụ n'anya nni Igbo abịakwa n'ebe a sị m fruit salad ikwuo fruit salad mụ amịalụ gị 2x2 na gbuo n'afọ ya okulu da mpa so ihe na-ekwu maka ndị Igbo ndị Igbo ngị nwafọ n'anya ịghọtago na cheki na mba adịkwa m abamba emesuka na nwunye ọ na-emezi ife ndị ala mba ma na-emezi ife ndị ala na cheki ya otu ada asụọra mana anyị na-ekpe udo nwanne ịchụ ụda enye gị ụdị iche ife ndị ala ele gị ife ndị ala wụtụ nwanne ọ bụrụ na nnachiyata na ngwa gị mezie phone line anyị ghọtago ngị wee tieziela anyị ala onu osi adị apụkwana ojibo mana oji m ka nnachi ya tagode maka na nwa anwa bufee gị hie na besdon mkpọfe na-eme na m ga-enwe problem na cheke ya ọkwa mkpọ gị ngwago nwe ya n'obodo nga ngị gbere radio show hot 93.3 FM nwanne ka m buchalugodo okwu ọnọdụ ya onye nke anụ driver gị ebufe gogo gwa mbọ ka ị na-ala ya change nga ngị gbere radio show hot 93.3 FM nwanne ịma ife anyị na-akpa today agwago gị na nọmba ị ga-eji wee nweta ya bụ 08182 426591 08182426591 ịkpọ anyị itinyela anyị ọlụ n'okwu na egwa m ka o si adịlụ gị ọnọdụ ya obodo mpachọghị nna ka agents anyị ba kpọle onye isi tụtụ gaga ka o si adị na nna ahụ Clinton na-ekwu onye ọma Clinton ka ewe na ka ebe isi akpa anyị na-efi a obodo dị oke si m egbeda nke maka na ada pounds and dollars ọ ji itekọta ọ ji ịgba mbọ ọ na-eme mekọp ọ dị important at least ka ngwaafịa na-akpọsa ngwaafịa ama m na ịmazụka ka isi emezi like this na otu apịachasịa ngwaafịa kpọsịa na kaụnta ịmago na-eche kọstọma ya enwekwa m ya bugharị ya bufe cheki ọ kpọ gị ọ dị very important maka ewe na obodo udo dị ka ntinye gị n'ọrụ na ndị na-adọ abụkwa eze abụrụ eze ka onye ndị a na-atịdosa ịjụọ m ịjụkwanụ m njụọ ya ọtaga ha si nọ ndị Igbo niile ka ha chọọ ichi Igbo niile na ebe Igbo niile na n'ụwa niile na worldwide ọha na eze worldwide ọfụzụpe nke onye kene ekwu nnọọ na Nnamdi Kanu ọ na-ekwu akwụkwọ Naijiria na-ata ọ sị na Nnamdi Kanu kapere mpe na otolube ikwu maka Biafra ya zugodi ike my brother anyị nọdị ahụ na David mgbe David bidoro ibu agha ekwe mana obere nwa ka ọwụ mgbe David na Baịbụl bidoro wee na-eme Goliath everything obere nwa ka ọwụ that time n'ebe ndị okenye anyị nwere ka na-eri ego gọọmenti eme nkechara ikwu okwu gbasara freedom adazi onye ka echoziri pụtazi azụ obere nwa so nke nwa dị against okwu ahụ okwuru ọkụ ya nke nwa dị against okwu na very against ka adam ya biko bụ onwe dị mgbe otu nke a good ngwa tinyezi ọnụ based on ife anyị na-akpa today now like ejigbo onye m like ọ bụrụ like nke mmụọzi mgbe m mere travel nọ Abacha wit akịrị Abacha ọ na iliwagokwa ọnụ idozazi wepụwa pa nwan decide ịghọtago edobezielu gị ofu nkwụ enu n'akụ na ilizie na iwelu nke a zachaa ya ilicha iwelu nke a gbatuo ya ịghọtago flush ya na-akpọ flushing
Iricha nke ramụzie ịnwe ọrụ irigo nri. I didn't tell you for where they na really go something. So na abacha na akị the mmadụ dobelu gị ma na okwu agwụgo. Yes na. Ngwa nwe nọdụ mma onye ọma. Ngwa na kelele m Ada Pounds na abata. Nsogbu enwere ike ọ bụrụ na ọ techaa ihe ọ na-etekịta ọ ya etinye ahụ. Okay, good. Ngadalụ nwanne m nwoke. Nwere anọ m ya. Ngagigbe radio show Hot 93.3 FM nwanne hie ka ọ na-akpọtụwa ịsọ afọ ya oyi na muziam bịa ime ife ndị mmụọ ya ọkwa mkpọ gị ngwago nwiyo n'obodo ọ nọ die nwiyo nwa ọma alfa bebi ya oyi ọkwa nnọ n'elu ụwa ọkwa na ife ọzọ m na-eme na nwa anọkwa m ya ahụ ebe ịlapụ m na da junction ka mmụọ aka pasa abi nwa gwana m afọ anyị na-ebe isi agba ka mmụọ ka o si adị akwa m wụ Chika Okeke ahụ chim kene ma nwa nwe na-adịba amụla gị isi ọ na-akpalite ọmụfụ ya ọzọ nwa ka ekwan udo ọkwa ịnụ ife anyị na-akpa today gwanụ m nke nri ahụ ọ ga-abụ ntinye elu gị like this na m si elu gị ya na ịmazie egobazie nweghị ya ogbu ama nweghị ya ogbu ama nke nri bụ ya mma ihe nnidigodo kịta anya abacha agwọrọ ọfụma nke ụkpaka na afụgo m na nganga gathering anyị na-akwado na abacha ka anyị atada dị ọ dị ka abacha ka anyị agwọ mma tinyekwara abacha that day nsogbu adịrị abacha ya adị nsọ plus ss ọ ya adị brekete nwa datụ ngwa gị ọkwa ọ ka dị gị n'obi ihe a ngwa gị ọkwa ọ ka bi gị n'obi uche gị dị ya agwakwana onye ọzọ ekwana ka a were ya gị ọkwa mụ na edisi ya gwagwara n'ụba Gagi radio show Hot 93.3 FM nwanne onwe ekwe ife ọzọ nnọ hie ebe bezdo na onye isi ọkanga onye isi mmemme ịkpọlala m ebe ọbụla a na-eriwe ọnụ ndonye elu gị ilu ọnọdụ ya elo mpa onye isi toto gaga ọkwa Jesu ga-alụ mpa abụtụkwa adịkwa m ele ọgwụ afọ ọsịsa amaghịzi m nke isi na ọ na-agagharị gị n'alụ chike eli ala adịkwa m ele ọgwụ infekshọn ka ezi ka isi asị na ọ na-agagharị gị n'alụ mbọwedị ịma na ife nganga ji wee bata n'obodo ka ụmụ Igbo kweta na ọ na-eme nwanne ebe ọbụla ya nganga tinyere alụ ya na-eme ife dị ada alala ụla dị na alụ ya achọ onye ọbụla na ọgwụ ọbara gị na maka ebe isi abụ na afa ya oge oke anagolu John Bosco mpa nke ka ndị ogbe dị na-atachikwa mana ifugo ha nsị m bụ wee bịa na-efi onwe nke iche itinye ọnụ na ya nchekwa iji ọnụ maka steeti anyị na-akọwa maka nke ya na-akpọ ya dịka abụbụ kọmishọna atọ gịnị ka ọ bụ na-ekwu maka Nnamdị Kanụ na uwe ya nwụrụ onye nke na-ekwu maka Nnamdị Kanụ bụ onye nke na-ekwu maka Nnamdị Kanụ bụ onye isi ọha na eze ndị Igbo the new president Yotago prọfesọ Obi ọzọ onye a na-ekwu na Nnamdị Kanụ pempe Obiọzọ nke a ewere mgbochi akwa ka ọ na-esi izi ahụ ba isi na Nnamdị Kanụ ma obere nwa ba isi dịka a nwee bụrụ ọrụ maka Biafra a na-azọ maka disitọm ka ihe o megoro nke etizi ya ka ọ bụrụ ọha na-eze bụ ka ọ jezi kọwazie ya mgbu ka ọ na-asọ ọ na-ama mgbu ọ ka na-agbagharị maka mere ndonye iru nyanwa ọgbapụ na titi a eziokwu ọ bụ na ụmụ ya oge ihe bụkwa na politiks bata na ụmụ ihe Biafra maka ka anyị chọrọ isi ezi ya mba ka anyị nachiyatazie na nke ọzọ na gwagwazie m nne ọ ga-abụ ntinye elu gị alụ na ngị nwa akpọfee ebe a ka ndị Igbo na ịma na anyị nwanwe ndị ogbe nke anyị ịma na Igbo dị iche iche otu a ka ndị a na-esikwa na-abịata n'obi iche iche mana nke anyị bụ dị hayes
mụ abụ onye ọbụla ka ọgọ state local gọọmenti of Enugu steeti ka anyị nwa ọrụ n'Enugu bụrụkwa ndị ama ama n'ọbụla bụ onye ọbụla iso mmadụ ihe na-eme na ala n'Enugu steeti niile ọbụla bụ otu niile na-arụ so o nwere ndị bụ ọka na beans ọka na akịdị ka eji agwọ ya then vegetable then enwekwa ka esi esi ite ya stew iche kind of stew rice na ọka anwa o nwere ka esi akwọ ya akwọ ọ dị ka ọ dị form of powder nyemeka agwakọtara na akịdị anwa vegetable anwa stew anwa so ọ dịza ka jollof ka esiri ya anwa so then ekwunye ihe ụkpaka na-adịkwa enough then mụnwa nna ala onion so m na-etinye free onion iji ụmụ ha don onion so mgbe ikwutezizi nne ikwurizie ji stew ụkpọka ma ihe nne dị ya ụkọchị n'elu ya onye ọbụla si ya ọgọrọ na ọnụ ike bipụta ihe anyị na-akpọ ya wee ichipe ilie nke anụmanụ igbo na-anụnwa alụ ga na-akwọ pọtọpọtọpọtọpọtọ a na-etiti ya ma pọtkin na anyụ mpa achọrọ m ije obolo afọ ka ụbọchị ya analụ ụlọ na nsogbu gị onwe dị ị na-aba moto ịgbata tiketi nke mụ na gị na-aba nna o nwere ka o si dị na ọ jee salon itepe ipensụl na cotes ọ bụla m na-ego a sị gị na ọ jee ibodozie m ngote nke ezigbo Thank you very much. Daalụ nwanna gagi radio show na Hot 93.3 FM nwanne ifugo ka ndị mmadụ si na-ekwu nke fa na nwanne ọ bụ na ngị nwa nwụkwa ka o si wee dị elu gị eweta gị itinye ala ịgwa m ka ife ịgwa m nke ọ ya abụ etinye elu gị like this na anụ na ngị nwa ada agbajogo dị ngị nwa adọ ilu ozugbo iwe ọnụ 08182426591 08182426591 ọnọdụ ya onye isi hello Monsa hey ọga Monsa atakata abusa ozu ebuge anụ kpọrọ ka na-eju anụ ka ebu ebugodo ofe akwụ yele ego bekee gara ebe ịmado onye ugorodo ịmago ka o si adị n'ala n'oyi kara ọ na-achị ya ga-eji ekpuchi oyi ịmago na nna ekwu n'ebe a na mgbe ọbụla na-eji chọọ m na ndị available mana ịmago na nke ị nwere n'ụlọ emezuolu gị ọgọghị ya maka ka ndị Ikorodu mere n'efi a anyị nọ nnọọ mma ebe ọbụla ejiri oyi kwayet nnọọ nya onwere ndị a na-agbara ọsọ mba enwekwa ya na-agbara ọsọ kịta onye ọbụla na-eze ndụ ya ma ndị na-achụ mmadụ ọsọ ma ndị na-achụ ọsọ onye ọbụla na-ezi isi na gaa n'ilu mpatiela ya ọnụ n'okwu usoro ihe gbasara nke Nnamdị Kanị na ndị ya otie ndị Igbo si na nwoke erughị eru wara ọgọdọ ikuku buru ọgọdọ ya onye na-ama ọkwa n'ebe mmiri bidoro manwụ ya ọma m ebe otu kwụsị so ihe a niile a na-eme o nwere some of them na-amaghị oge o bidoro eji okwenye ihe gbasara ahịa ejighị ahịa egwu egwu so ndị nọ oge a nụrụ ahịa kembụ ekpochiri onye ọmeka uru down were nwayọọ ka ejiri nwayọọ ghacha ofe dị ọkụ ka o nwee ike zoro anyị nri so ihe ahụ ọhaneze ndị Igbo na-ekwupụta m nwee kwetarakwa m oru ka o jiri nwayọọ ka uru down ka anyị jiri nwayọọ ọ bụrụ ofu Naijiria ka anyị bụkọrọ ofu Naijiria na-aga udo wee chaa ya ka anyị na-akpa ekpere ka udo chaa ebe ọ bụ na onye ọbụla anọ na ka udo chaa so ihe gbasara nri na-ekwu njem nwa n'uche njem o ihe ejiri mara anyị ebo ji agwọrọ agwọ uche mmanụ na ụchakọrọ ogbe ihe ndị obodo anyị na-akpọ ụchakọrọ abụ onye Enugu steeti isi ụzọ lokal gọọmenti ụchakọrọ na-eji agwọrọ agwọ igwe ọrịa uche mmanụ gwọrọ agwọta onye jide ike ọrahụba ma ọ bụkwa na ọ bụ onye na-arọ nri ọ dịkwa na ihe tọrọ ọzọ egusi na onugbu na ezigbo akpa atụrụ onwekwa ya iji nri dị eyime akpụ isi akpụ o nwere ndị abụrụ ndị apụrụ ike ọ bụrụ ebe a na-agba bọọlụ ọ bịa ma ọ bụ inwe ike onwe ka o si dụọ gị alụ na anụ ekwetagodi na ọ nọ
o kweta na ihe na-eme ahụ ya akụtaghị ihe eche na igwe ma ọha maka eji ekobe n'ahụ ịmata na onye a wee riri afụ n'otu nwa dana ka ọ bụ so mba unu ji isi ike oyihu na-eme na ada anyị mma na-eme anyị obiọma agwago gị na nke ikpeazụ anọ m here steady isi ike enwe ike gbara m setọs gbara m tiere m ana m ka anụnụ isi ike nna m ya gazie ka ihe ndị ọzọ efe daalụpa gagi mere na-esho na hot 93.3 FM nwanne anyị nwoke si mgbali ya shie touch mpaka mụ asụzi elu gị jeans based on akwasịla ike ị ga-ala ike ọnọdụ ya hello onye obodo mpa olo onye obodo mpa choi kpoi enna mpaka ego si adị na na-adị m nwoke na ka na ha keleti from meki na na ọnụ ga-abụgodo ọnụ ndị obodo efugodo ike magodo na ihe ngwa abụgodo financial secretary ndị obodo onye obodo mana anyị emenye gị ego ka ijidela anyị anyị emenye gị ego ka ijidela anyị adịte ya onwe reason enwe so for security reason ime njidela anyị ego mpọ nwekwa ife ọzọ anyị na-eme n'obodo na ọkwa m akpọbago ngwa afịa menụ bịa na-egolu iche maka o si adị na based on doing udo dị na onye obodo ka hapụ igbu oge dara ihe nchọ ịgwago ụda afọ onye ihe ị na-ekwu dịka onye isi anyị sụrụ ọgịnị ya ma ihe ị kpọrọ ya sụrụ ọzọ ndị Igbo bụ ọgịnị pụta ebe anyị ọbụla aha ya bụ bịara men kpọrọ iru men kpọrọ iru ọ gaala ịkpa ka o si adị ihe m na-agwa n'opi ndị obodo nwayọọ nwanne ka m gwakwa gị nke bụ eziokwu based on na ụfọdụ ọbụla mmadụ niile okwu na dị mma n'alụ mana anyị ga-ejikwa nwayọọ mpa just ka anyị were nwayọọ based on ka anyị dị n'otu ọkwa nke a ka mmụọ na-ekwu ọtago onye na-ekwu okwu calm down ndị a na-agwa agwa calm down ka anyị ma na anyị eji nwa ofu obi jeli ọtago way forward ọnọdụ ya hello mpa nna nwekwa ife ntachigo ohi onwe ka o si dị na ise ndị elu m dị nso agwọrọ agwọ nke a na-agụgodi m n'efia onye isi mpaka ka o si adị na ọkwa enyi m nwoke asị alaba akpọ ada bekee na-eme makeup ọ na-ete cotes oke na ọ gara ijere ọgụ mekọp omenụ ọkpakarịta na nchịkwa akwa ịlọ ihe na anyị afụkwa ka o si wee the outcome si wee mpaka ka o si adị na na-enwudokwa ha n'ime afịa ka alaba dị na-efia mgbe onwe dị ọ ga-abanye dị si ịghọtago onye ka anyị na-ekwu ma onye ka ịma onye ọbụla ka onye onye na-asị na nna m ji na ọmaghị ya ọ na-ekwu na oke mgbe onye isi ndị ọha na eze ndị Igbo gwakwa ya ọbịakwa mme ya bọsụ onye ama butuo ngwa gwa m nne na-alaiki mpa butuo igwe gị dajụọ butuo gwa m nne ngị nwa na-alaiki ịma anya na-akpụ achịcha ya maka nta achịcha na achịcha achịcha na-adị na Lagos a ya anyị na-esi ya na ya ma nta achịcha iluwagokwa ọnụ nna onye isi ọmgbalụ isi ka mgbalị ya last for the whole year no more mosquito n'ebe ị nọ ị ga-aga mere radio show na hot 93.3 FM nwanne ka m kpọkwa gị mgbago nke ọbụla mmenụ ka anyị were ya nwayọọ based on na agbụrụ ndị ọzọ na-apụta asị na Igbo adịrọ n'otu ọ dịka anyị abụọ ọnụ akọla anyị ọnụ onye ọbụla ga-ebutu ma ịbụ ọha na eze ndị Igbo ma ịbụ Nnamdi Kanu ma ịbụ Biafra onye ọbụla ya ewetu nwayọọ ka anyị mara ife anyị na-emere onwe anyị ọkwa mkpọ gị mgbago ọ nwere ebe m bilọngụ in fact mụ abụ onye Igbo anwụlọ ebe nke m nọ fenchọ bụ udo ọnọdụ
na-ebufe ego onwe dị na tinyekwala anyị alụ again. Nga gị gbere radio show hot 93.3 FM 08182426591. Hello. Hello. Oyisi Monsa. Oyisi. Oyisi. Not ready to go now. Power ke for ọzọ nna alụ n'elu ụwa na ọkwa moto ka m na-eload go m like 4 now move mgbede ka m setụlụ ọga. Onye obodo. Biko ihe m na-azọ onye ọbụla ihe na-ekwu bụ eziokwu ụdị echi ya mana onye nke adọtụ vootu owu ihe a ama m ihe ọsụ n'aha ya wụ o kwesịrị na-ekwu okwu Biafra ọwụ maazị ka ọtago ọsụ na Nnamdị Kanụ wụ maazị a na-asị ka ọ na-asị ọtago mpa FM na ka ịpụtagodi that side na ngwagwezie m nri na-eli na mfụ na temperature dị high ka m send edi nri na ka ịtachigodi something cool o down. Onye obodo ịma ihe ga-emere m na gwado m ka o si egwu ezigbo abacha iti ihe ezigbo okporoko onye obodo n'eluigwe ọkwa nri ndị nsọ igwọta anyị ibutere na ala letupesu ị na-elizi dị ndị mmụọ achọ ofu pinọpinọ na-afị gị aka n'azụ ịghọtago na digest igwugo m na dị ndị ara digest boy time for you power dị akwụkwọ ife ga-adịghị mma na ozote nwa otu ọnịcha ka otu dị involve na onye zuru ezu akpọ ya na emeli agwụ ya n'ofulu kom ka ebu wee bata nke ikpeazụ ya maka sekọndụ na ka ebe ọ nọ na ọ jee saloon ọ na-eme mekọp ọ na-abịa ya igwe wivon Brazilian head igwe ya ka o si adị na ọmalụ ife o mewe ọkwefọ ndị ọbụla nna-ede ume nna-eku bụ nganga stedi anyị ga-anọ ihe na-akpọfu ume Igbo onye isi ọmụ bụ ọnụ na-ebutere ọnụ Igbo ọmụ kọmedia MC Fowl yọtago nwa ya na-emezi kpọọ m ka ntị ahịa anywhere ka m bịa awụsara gị ka o si adị na onye isi ka ịbụ mpa nna onwe dị na-eme ka anyị gọtụ aside udo dị na ya na nga gị gbere radio show hot 93.3 FM nwanne onwekwa ife ọzọ ịnọghị eme na abụrụ ka ụmụ Igbo na-enwepụ obi aṅụrị ikwete na ọ na-eme ọnọdụ hello Monsa ndị ebufele ebufe mpa na lo conductor change igwe na ịgafego junction nachiyataba na hot 93.3 FM nga gị nwere radio show na hot 93.3 FM emen ga na-asịsị na nwa iyo ịchọrọ ịkpọrọ anyị nọmba ihe eji zite text message mma akpọkwu ya kịta ọnọdụ hello Monsa onye obodo nna ahụ onye isi onye obodo kpole kpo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 kp
utu na nke ọzọ eji wee mepere ogwu Igbo nwanne bilugodi n'isi mmiri ebe ịkụ na-abụ isi mmiri nna apasab na satellite ọyọba ka ewe na-agwado m afa ka mma na-agbanye laịsensị ozugbo amụrụ Jude ego ọzọ publisher top class reporters n'ọkwa ezigbote onye ebete ete ka ịbụ ezigbote okenye ezigbote ekenye ka m ghara irigbo oge too much ka m bidogodo n'ife gbasara m na Nnamdi Kanu abụrụ m onye IPOB mana ife ndị mmadụ amarọ nna m gwara m na echi ije ọgụ na-eji mmadụ nkọ na nke jiri nkọ wee jebe ọgụ n'oge ejesi ọgụ wee merie ya bata wee saa ma mara nke ji wee gbuo onye ilo ịghọtago as a media practitioner ịma na abịa na nwere ndị Igbo amara ite ihe m na-emekịta amaka na Lagos because ọ media ka eji akagbu ndị Igbo so serapụ Nnamdi Kanu asị ya na ya na-eje ọgụ ya na-azọ ọgụ ka e nwee onwe faculties o nwere right to do that o nwere UN right to do that ịghọta so ọ bụrụ ife dị na ya abịala nye anya nna m ọ bụkwa eme nọ netwọk ịkakwa agwa m ndị okenye anụwa maka na onu gị bụgodo onu onye okenye
ọ dị ndị anụnwa ya agwago nne ya na-eri mgbe gboo ndị nna nna anyị ji wee bie ogologo ndụ na anụnwa lụọ ụmụ ya anụnwa anyị na-eri tata kịta anụ yepụ mgbe nwa bụrụ mgbe nwa nwoke na-akwọ pụtọpụtọpụtọ adịba ka o si wee dị kịta o ndebe anyị ka o si wee dị kịta asabata kịta nọ nwanne ifugodi nwa na chimo ọsọsọ ndị na-ene anyị na national televu ka m gwakwa gị ọzọ ọ bụkwa na ịchọ efe ihe anyị na-eme ikiri anyị live dọsi ị ga-emedebe bụ ịba na browser gị kịta nụ ịtaịpụ www.hotfm.ng/Lagos ịdalali ya kịta na browser gị omeye ikilibe anyị ka sinima ọ dịka ị nọ na sinima ikili anyị just type www.hotfm.ng/Lagos nwanne ifu na ọ na-eme ka nnabatagodi nwa chimo baby mo baby asakewe nwunye ọkwa like ịkọtesim na-enu ka isi akwụ na like ntutisima the only problem na ya azọbazi gị azọ na nke fish bone ya na-azọzi gị kịta anụ abụọ ebe mgbe itebụl kọtes mgbe ide make bụ up sọsọ m enwere gị ọ bụrụzie kịta anụ amakwa m whether na 1 naira whether na 1 million baby you got me baby ọgwụgwa gị maka m na-agụla egwu ahụ mba ọwụ ebezina abịa m late ka m nọ n'oche azụ like ịga ụlọ akwụkwọ late ya nọ na azụ so ka m nọ n'oche azụ maka abịa m late mana whether na 1 naira whether na 1 million you got me gị nwa na-ege m ntị you got me you got ego bekee you got ego iji eme ọnụ ego iji eje mba ego iji anya isi ego iji eje obodo oyibo you got me awụchigo m ọ eziokwu na nwunye onye eme ego ọ just mee ka ọ wụọ ya wee nye m obere ego nye m ego sekretị lee ya 5 hands up lee ya wele ya 5 waka onye pụtara national televu wee gọnarịa m ngwa cheenu m mmezighị stingy women association style mana ka m mmezighị ya don't worry ọ kwesịrị ịnọ na stingy men anọ m stingy women mana etechego m kotesi m etechego m ihe niile mana gbaghalụ m ka m si wee bịa late ọ ya memchisa m nọ n'oche azụ mana whatever it is you got me ego bekee na-asị gị again and again ehihie ọma ama m na ị nọ mma nwunye na-eme gị obi ụtọ kamgbe ụtụtụ mana the house cannot be complete ego bekee anọghị ebe abatago m ngwa sị ka ị mee ya mommy and daddy ị nọ na-ekwu okwu nri ngwa bụrụgodo oke ahụ hello monster ego bekee pounds and dollars ego bekee ego ije eje mba ego ije eme ọnụ one and only ga-esi ị na ebe a na-ajụwu uyo ma ọ na-ekere ha tinachis anyị ndị ụmụ ihe ndị ọzọ lekwa ebe a kpọpere gị n'aka m n'isi m ị mara bọs stọp ị nọ n'ime n'aka m n'isi m Jukwese moto ị bara m nwere bọs stọp agbanyego m ọkụ ikpere ala m daalụ m maazị Onyema ama m na udo na-achị na Ikorodu road ka njikọrọ nwayọ ka nkwaba ọnụ mmadụ ama national television ka anyị ihe a ekwuzina na-ekwu bụ nnọọ thank you sir thank you Ijeọma thank you ọka mmoti batara anyị n'onu karịkwa na ya na onu ga-atọ mba onwe ihe ka eme unu ghara ịnụ onu m unu ama nzu ezu na ama ego bekee anọ unu ga na-anụ onu m ahụ ka m kwere nkwa ya daalụ sọ thank you very very much na ngwanọdụ mma mpa nga gị were radio show hot 93.3 FM asa ngwa na na-eme achọ nke gwa m nne ahụ ya bụ ntinye elu ga-alụ na nyela ala gị na anụ ese egobazie ịbịa gị chọọ m okwu n'ehihie asịgo m gị mba asị ịnọgo na national televu wee gọnarịa m
No ebe a na-asị ka m gwere gị mee gịnị? Be gị. N'ime a na obi m ozi wepụta na aka spend there lavish on you. Da gbafu ebe a gịnị? Inwe gị na spend chema jụọ gị inwe gị na spend na alụm. Ya iji ego. No, hapụzie don't worry. Milion nọ na akaụntụ gị. Gbachizie nkịtị. Aba. Mana kansa godo ajụjụ jụrụ m, hey, kị nọ na-ekwu okwu a, ihe m nọ na-eche. Ofe nsala. Inye m ofe nsala n'ụtụtụ mmeli ya. Inye m ya n'ehihie mmeli ya. Ịpụta n'abalị nyekwa m ofe nsala ọzọ nna, you got me. I will be eating it all the time. Every time ofe nsala. Tinye ụmụ kpọm ebele small. Just to put you the many things ga no n'ime ya na-agba mgba, yes. Ego bekee. That is all. Nwekwe ọzọ. Mana sịkwa m ga-sie ya bute o. Nwe ka esi anụ m na ego bekee lakịrị ofe nsala. Mmeli ya nlicha ọnụ. Aba m na bus stop ọzọ. Nwere ala ofe nsala tinye elu ga-alụ na-ekpapụta. Ọwụọ gị wa ka m na-agwa. Asịgo m gị na m anụ ha agwa gị. Asa ka m bulugodo okwu a. Hello. Ego diva. One and only. Asa. Ngwa guzienu m. I am dying. Mail to me. Good afternoon. Hey, Oma. Isi daddy monster. Yoyenna. Na mpe kaliga egwu ho ha ada amaka. Ekele munu. Ekele kwa gị. Van from Agege. Va from Agege. Valentine. February nọkwa n'akụkụ. Okay, na-akwado. When the days after the show. In the days after the show. Hell, ka mmesa asa ajụjụ a. Ana m atụnye kege bụ na-ete contest by this time. O kwesịrị ka nna adịkwa n'ọcha na haba. How far you? Ife dị mma na-amasị gị. Of course, o kwesịrị ka nna adị n'ọcha na teche all these manicures, mee bone straight and bone back. Pụtazie again, ife nwa ga-ekwe na nwa dị na ọkwa ịghọta. Stop and stay. Ya no 10 for you ma ọwụ nwa iyo. Ife dị mma na-amasị m, ife dị mma lie m ego. Ama m na ụta ka ọ dịkwa gị. Ọ ka o si wee dị. Nwa dị email ọfụma mpake ndị ahụ ya abịa tinye olu gị na ego bekee were ya tinye olu gị na ngị nwa mezie egwu as onye new generation. Right, rice and beans, the love. Without is alright. Ngwa kwado na mmebutele gị rice and beans without ye taa. Ana metete back then. Mba na kitchen. Mama na mana ọmụa. Isi ha nri mbata na kitchen. Mama na mana ọmụa ba kitchen na mana ya. Anytime it's in mbata na kitchen, ọ bụ na mana ọmụa bata. Ọ gị je sadi ụsa. Ebe niile na-esi sọ ụtọ. Ekele daalụ. Daalụ sọ. Ị na-abakwa na kitchen weyo. Ị ma nli esi. Ifugode m mmụọ abụgode chef na n'isi. Ana m alaka ụmụ nwoke ma nli esi o. Ikwesịrị ịma na nke a m na ịlụ daala sa. Ị na onye? Iche na onye siri ya. Bịa, anọ m achọ mkpofu a. Achọghọ m. I don't want it. Achọghọ m. Maka na national television na-ebugharị mmadụ up and down. Hapụ ihe a biko nwee ihe. Ofe nsala ikwu na ọgụbago m. Ọkwa ya? Ebe ahụ eje ka mmadụ jeta something. Gị na onye? Achọrọ m iri beans agwara agwa. Nke gị chọrọ ile ịchọ beans agwa agwa, ịchọ ofe nsala, ịchọ ofe olugbu. Nke na okay. Hello. Oyisi. Oyisi, time for you. Oyisi, po. Udekwazi elugo nna. Atalugo. One and only kwa o. Ọmụmụ asalo. N'enu mo. Ewugodi ụlọ ịnụrụ asait. Hey, banana. Husband. Ọ bụrụ corona ngwa ya ebu ya. Ewugodi ụgbọelu. Ewuru ụgbọelu first class.
Oh, ngwa ka mgbara gị shetos. Enyi m ike weta shetos anyị ga na-agbolu unu. Papa, ị na-adị ya na-ekwu. Mma, to you dear. Asị m na ọ bụrụgodị coronavirus. Amabụ coronavirus. Mabụ coronavirus. Hapụ. Don't mind him. Mana ikwu ofe nsala mmemmansi gị ofe nsala taa. Wiyo hapụ. Gelu ofe nsala taa. Ngene. Okwe ifuru. Hapụ na ama m na ihe esiri m ya gị nwa. Iwe ezigbo mmadụ. Ọwụ ndị dịka ndị nọ na studio ama m ebe m jere egwu efu ndị a. Mana gị nwa ama m na ihe esinwu ya. Yes, Kacha bi Japanese. Nọdụ ebe ahụ nọ. Ebe m gara sinsi. Asị m ka m gaa chọrọ onwe m maka mmanụ na ahụ. Na Chineke emego gị mmanụ n'ide ọdụ ụzọ. Ọ eziokwu mana mma m emenụ ntutu m ọkwa ịma. Meekwa mbọ m niile. Ịghọta. So that mpụta na-aga ije gaa na-asị yes ego njem ọnụ ego jeje mba na-aga ịghọta that kind thing. Ọ ihe m jere nna m. Na ịsa ha adamana gị sọ obi ọzọ ka ịsọ obi gị. Ihe dị bụ na pụtabazie ka anyị ghara spoil mood gị na ego bekee ịma na nkwuo something na ọ ya emebiela gị ife ghọtago ka anyị ghara ịga ịchọ ya nwunye sansan n'ime galị ka anyị ghara ịga angụl a ịghọtago na maka ama m na ịga angụl a ị ga-emebi ife ịbanye ya agụm everyday na ọgwa gị isi agwụla agwọ ọnwa ebe m ga-enweta nwa ya na o ji m n'ọnụ ọnụ biso agwara agwa I'm salivating ma ọwụ ndị bekee fụlala ebe a na-agwa ya na ndọ n'ilu mpanado mba nwoke ọma na ala ekwe n'olu gị every time now I'm shy nne ya were mma thank you Thank you. Mma nkwa kwere gị iwu na ị ga naanị ya oge niile o mpa Okay. mpa ị na-ege ntị ihe na-eme gị mana ị mara ihe na-eme ya ka ihe na-eme ya ka ihe na-eme ya mkpọfe wee hapụ na onwe ihe na-eme gị si ihe na-eme gị wee ego bekee pounds and dollars ego iji eje mba ego iji eme ọnụ ego iji anya isi Adigbo One International na nganga Igbo radio show onwe ihe ọzọ na-aya gị na-awụ ego bekee yes mana apụta m otu a ma agbara my voice wee nye gị ihe niile na-eme gị wee nọọ nwayọ wee chiri dia slippers ọsọ ga-eme ugbu a ngwa let us go ha agbanarị na 103.3 FM every Tuesday, Thursday, Saturday nganga radio show ego bekee na nwiyo onwe ihe ọzọ na-arụ ebe a na-awụ ime gị obi ụtọ morning till night just pụta na Thursday pụta na Tuesday pụta na Saturday bịa ka ịgbara ọgwụ nga nke Igbo radio show nwụrụ just na-eme onwe oge obi aṅụrị onye nọ gị n'akụkụ si ya ọkwa ime ihe na-arụ ebe a come and be part of it maka ihe dị mma ife ihe dị mma ga-enyetụkwa nwanne gị nwoke enyetụkwa nwanne gị nwaanyị nga gị Igbo radio show ihe dị mma ka anyị na-enye gị ya na-enyekwa onye ọzọ yes my achọrọ m ịkpọ gị darling chai mba no chai I repeat it hello hello welcome mommy mommy eje mon my saya kehiku hello mama mommy Go ni radio ka na on the stop ni. Mba. Macha. Ento beke. Mommy. Okay, go mama na ya na nge. Chai, mommy bo solid network idi awo I bind and cast you. Mana mommy solid. Si anyị n'aka ọ bụ na mama gwamụla nni ha na-eri gboo mana asọ nwe ihe nchọ ka ịchọpụta notice go na ndị gboo enwere ụlọ ọgwụ mgbe ahụ eziokwu mana ha na-ebi ogologo ndụ eziokwu and nyocha na-egosi nọ maka ụdị nni ha na-eri in the olden days ọ bụrụ kịta anụnwaanyị nke ọbụla eye na chemicals niile nọ ready made foods nọ na sachet nọ na tin ihe ndị a niile
onye ibunyeziri nne Igbo ọ na-asị gị no I don't take this I don't do na-achọ this pizza na-achọ shawarma na-achọ ice cream na-achọ ya mana ị na-ha ekwu ihe niile anyị pụọ n'ilo na anyị dobelụ m alụ ka ịkwado ihe ọzọ na-alụ ebe a gịnị in fact mee ka anyị gaa ebe anyị ịmagono na obele ego so gịnị olugbu ugbu a ichenye mba I rebuke you olugbu ugbu a ịchọghịzi inyefe ndụ gị n'aka Chukwu asị gị mee ka anyị mechie show ka anyị gaa ebe anyị ịmagono unu bụ ụmụ ụwa na-achọ onye unyi eji wee tinye na don't worry obele ego ka mma na gị aka na ọ gị nwa ijide ekọnọmi mmadụ ihe m na-eli agaghị ebu ibu ka m gụọla gị obere n'ime ha just pizza shawarma zeda na pizza ọ banye gị na ice cream ochoku ego red wine when I wash you down what that kind asaka gwa ka nke bụ eziokwu ọ na-efo m like this now ihe a na-asị touch and follow na nwaanyị tinyere nwoke love portion na nne nwanne ka m gwa gị eziokwu gị bụ asa ọmasịnyere gị ya itelu m ezigbo ofe onugbu onwe ofe onugbu a na-akpọ triangular formula ma ofe onugbu a ofe onugbu ya bụ itinye garị maọbụ semo maọbụ akpụ idulu ofe idulu anụ emenyenwu gị space fue mmiri ofe isi ụdị ofe onugbu a na-ebutie na-eli ya nọdụzie nso gị bụ asa ị na-afị m aka n'azụ asa mma mgbu gị n'ụwa bịa ọma mgbu gị n'ụwa bịa nwa jos bịa ka m fịa gị aka n'azụ ka ị ghọtago gịnị ka iwe onye ihe ọjọọ ka ị na-agbanyụ TV ka onye jụrụ gị gbanyụọ TV ajọ omume jụrụ gị alụ ajọ omume eche m esi na inyego Chukwu ndụ gị ka ihe na-ekwuzi ugbu a maazịkwa m ihe ikwuga nekwa aka m ngwa megoro n'afọ na nwa na mmụọ nsọ imego ya nga gị gbara show na Hot 93.3 FM nwanne ebe anụwa ka anyị ga-awụsa ọwa based on na-ekele ọrụ eke ịma na ngwa gị ya na based on anyị nwa bụ ndị Igbo na ndị nganga itinye arụsụ ọrụ gị Igbo meelụ gị nganga unanwụ isi ala ike ya anyị bufesie gị anyị ebugharịchazie gị anyị dọsazie gị one side ekweta isi ajụ oge oyi anyị ebuluzie gị bunye gị na ndị na-asụ oyibo before this year bụ mma ebido sụba oyibo mma ebido mbịa program na-asụ hapụ ihe iji oyibo na-emesu Igbo biko no enotis ya nna agwazi ụmụasụ okwu na-asị gị no you are too Igbo tik ịmara asụ oyibo nwunye bịa ka anyị lawa na ekere ihe eke bịa ka anyị lawa ka ọ dị Saturday nwanne Saturday anyị ga-anachieta ebe a nyekwa gị onye isi ala ike ya mpa ka emesịa